Onyeisi oche kọmiti nchere oge na kansụl ime obodo Anaocha, Comrade Romi Ibekwe, ekwugo na ịzụlite ndị ntorobịa ime ka ha nwee ọlụ aka bụ oke ihe aka mkpa. O mere nke a n'oge o guzobere ha ma hazie ndị ntorobịa dịgasị iche iche nye ha ọzụzụ ọlụ aka nke ga-eme ka uche ha dị n'ihe a na-eme ka ha wee nwee ike ikwurokwara onwe ha ịga n'iru. Ka anyị sonyere Amaka Chibuzoko yere n'ebe a wenetara anyị ozi ya. Mgbe ọ na-agwazi ndị ahụ gbakọrọ okwu ka onye ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Anaocha bụ Comrade Romanus Ibekwe siri na ukwu dịka ọ zọpụrụ bụ dịka o si wee gbatakwuru na ihe gọvanọ Chukwuma Soludo na-eme n'oge ugbu a iji wee hụ na ụmụ ntorobịa bụ ndị amụgosiri ọrụ aka dị iche iche ma kwanyekwa ha ngwaọrụ ha ga-eji wee na-arụ ya bụ ọrụ. Onye special advisor wee nyere gọvanọ Chukwuma Soludo na nkwalite ụmụ ntorobịa bụ Dr. Nelson Omenoya mgbe ọ na-ekenezi gọvanọ Chukwuma Soludo maka idonye onye transition committee chairman n'oche na Anaocha, kọwara ya bụ Comrade Ibekwe dịka nwa ntorobịa onye nke jupụtara ma amamihe ma dị ike na oge ejikwe ume okorobịa ya wee rụọ ọrụ na Anaocha ma kọwazịa na site na ikwu dịka ọ zọpụgasịrị na Anaocha nọ na ezigbo ebe ọ gwara ndị ntorobịa ka ha dị uchu ma dike ma chekwube na onwe ha iji wee bụrụ ndị nke rụpụtara ihe ha ga-eji bụrụ mmadụ n'ọdịnihu. N'ozi nnọọ yari ka onye coordinator Anaocha Skill Acquisition Center bụ Oliakụ Obi mmadụ mere siri na ebumnobi ha ji wee wube ụlọ ebe a na-amụ aka ọrụ a bụ ka wee hụ na ndị ntorobịa bụ ndị akụziri ihe dị iche iche ebe ha ga-esi wee mebi ndụ ma na-akpata ego ma chụpụzie ọnọdụ ụbịam ọnụ ntụ n'ebe ha nọ ya na nwanne ya bụ ori agwa ọjọọ ma sikwazie na ha ga-agazi n'iru wee benetezie enweghị ihe na ihe ụkọ dị n'etiti ụwa n'oge ugbu a mgbe ha na-etinyezi ọnụ ha. Ka onye isi ndị All Progressive Grand Alliance bụ APGA n'okpuru Anaocha na ogbo ya bụ woman leader bụ Sir Anthony Ugoji na ogbo ya nke ụmụ nwanyị bụ Oliakụ Ijeọma Tony Egbuna siri na ọchịchị nọ ugbu a na-eme mma. Ọka akụkọ bụ m Amaka Chibuzoko Okoye maka akụkọ ụwa ABS.